Mako nke abụọ nke ndị ngurumangwo ọ nọ n'etiti anyị ebe a. Your Royal Highness Eze Okechukwu Adaugo nọ. Ọtụtụ ndị eze na-abatala once again. Ndị na-agịdị hosted ebe a ndị eze. The rest of the eze gara ezigbo. Adịgala mma. Start doing their work. If you are not supposed to be here, get up gently and leave. Otherwise, I'll force you. Bikoni. Adindobla ko rebel awundeze should leave. Bikoni. Adindobla no decide awundeze should get up and leave. Madigonyeziwo, adigugwezewo. If I point at you, I'll take you out by force. Please leave now. Onye ọbụla pụtawa nọ ebe ahụ na-ara ahụ ya ga-adawa ịmaka onye mbụ ịmaka onye m na-akparị ị na-akparị ịmaka onye ịbụ ịwụkwana onye ịwụ aja. That's what you are. Na-egbu ọgụgụ the privileged. Hey, Your Royal Highness Eze Mike Eze